Hey. Biko Jpac la ogaye iya uruzgo bere yo. Ife apụkwara na egwuregwu. Ọkwa na nwo gị Jpac nke okweso ka mma agwa gị. Ọkwa mma na ịkpọrọ oge echi ka ụmụ ihe a na-achị ịba ihe ọzọ ka ọ stọpụọ. Ịma na ọ ka nna agwa gị agwago ngokwu ngwa gị before sị gị na ị nwere advisor. Ị nwere advisor na ndị ire gị dị too much. Onye ire ya na-agha ọkụ kwesịrị inwe advisor. Onye ga na-akọntrol ya. Onye iwe ọkụ na-enwe onye na-adị ewe iwe ọkụ ga na-akọntrol ya. Jpac mara ife ị na-eme onwe gị oge chi na-achọkwa ịba ebe ọ ga-eme ọba inwe nnukwu showdown. Abụkwa ụmụ ofeka na-asọpọtụ gị ha chọọ ịgwa gị eziokwu nke a na-akpọ Ebonyi akwa asụsụ na Ebonyi lọsọn a na okongwu dibịa na-akpagharị na be ndị dibịa a na-asọpọtụ gị ịchọghị ịmụ ife ị ga-eme n'oge kpọọ oge echi ka gị na oge echi setụrụ ọka ụmụ ihe anọ because oge echi izi o ji many facts gị nke nwụ na ọ ka na-achọ imepekwe many things. Afụ m oge echi afụ m vidio ose dịkwara nke ọfụra ke ị na-eme oge ọ kịta akpọkwara nwoke n'ọrụ onwe ya Seaman Global daman na like ife ya gentleman na dị ife ahụ oge echi kwuru na ị gwara ya it's true because ọnụ ga-adị ezi ike ọnụ ga-adị ezi onwe onye ahụ ekwu na ikwuru onwe ya ekwu na ikwu kịta mmadụ ga-ada ụtụ akwaghị na afọ ihe ị na-ekwu na Facebook gị na mmadụ nwe okwu kịta ịkọ lee nke ị gwara Orodo TV Orodo mepekwa ọnụ gwa onye ikwuru ụwa agbabie ebua ana m ege ihe ma ya ọ na-ekwukwe nke ị gwara ya because ebe ọ na ị gara enyụọ ebe ọ na ị gara enyụọ lee nwoke mmadụ na ịchọrọ ịrapụta ya Seaman Global na ọ na-ebi ụnụ nwaanyị nwoke n'ọrụ onwe ya na tụrụ ya kwuru datin enide eju ma ikwukwere maka ọnụ adịghịzi gị ike ọ ka mmadụ ịkpọrọ oge kịta kpọọ oge okeke njaka dawumanụ karịa gị ka a na-achọ igbo mana ị chọrọ ịma dawumanụ nwere ike ime gị anything ọ dị ready to do anything because ị kpasuru iwe gị ọ nwere imekọta n'ụwa akpọ nne mmadụ ma ọ nna mụrụ ya imechego ihe niile ị ga-eme ọnwụ n'oge ka ịkpọ kịta one and one oge ma ya ọmaga ebe ọ gara mana ị ga-abụpụta mpe ya nwụrụ anwụ ka ị chọka ome ka ife ịchọ ka oge mee ọdụdụ gị na mkpụrụ amụ na-achọ ka ọ dọwa kịta oti Seaman kịta abakwana na ya ịkpọ ọza Seaman na ede bi ụnụ nwaanyị ma ụnụ jee họtelụ ebe ọ na o jere bi ụnụ nwaanyị ndịrị Lovet daalụ Ifeọmachụ ana m ekele ụnụ ebe ọ na o jere obi ụnụ nwaanyị ebe ọ na o jere Seaman nụ nke agwa emekwa ọnya ka m na-agwa ndị be ya adịma ama amụ ịnụkụta iwere ambassadọ inye onye isi na-adịrọ mma iwere ambassadọ inye ndị ara ndị be ya mụkwa enwe ambassadọ afọ ụmụ okike a na-enye ambassadọ lee nwa agụ ata ya ga lee ndị onye na ambassadọ ndị isi kpakọrọ ọnụ a ga-ede ọnụ onye na ambassadọ ka a na-ayọ onye na ambassadọ nke afọ ya ezugo onye na ambassadọ ndị isi kpakọrọ ọnụ iwere ambassadọ ị na-enye ndị ara na ndị ama m na ambassadọ a enwe nke m fụrụ anyị white and white tii taịdị n'olu ka ndị apans na-ajụ ma ya abakwa na apans ndịrị Lovet daalụ na-ajụ ma tupu na ndị datin nke aha yi white and white ha tiri taịrị red ama m na onye nyere ambassadọ ahụ Jpac ka o bụ ụzọ kpọ Jpac ga-akpọ ndị otu ya kpọọ akụ IB kpọọ okongwu dibịa kpọọ top o den wee kpọọ obodo lọsọn nke a na-ekwu ka onye bere ire na-enwe kọntentị o nwere onye ọmụ ọ nọrọ otu ọ na-ekwu iri sọsọ ndị be aka o ketere ị na-akọjọ data obodo lọsọn sọ ndị be aka o ketere ị na-akọjọ lee na akụzọ ya na ịma na onye be ha ịma na owu na ọnwa ife akụzọ ya nke ọ ga-erite daga ihe ojido akụzọ ya na-ebu ya elu n'ala amanwụ ndị irisa na ya onye Ebonyi ka ịwụ maka ọnwụ na onye Ebonyi agaghị ịpụta na Facebook a chọọ ebe ị nọ pịa gị 2x2 maka asụsụ gị dị too much kịta iburukwa na-aga kwurukwa nwaanyị n'ọrụ onwe ya kwemme ana m ihe na-ekwu maka kwemme onye Ebonyi ibe igwe ogosi na ụbụrụ gị na-arụ ọrụ Obonyi lọsọn Obonyi ogosi na ụbụrụ gị na-arụ ọrụ
Una ogwere ke ya Jpac dem unu say me that thing. Man, don't worry, my Jpac ekwu ka this thing cool. Ikuku ga ekoro na afi ike oko. O nwere ike unu so Jpac eme ya. Ebu na support ya. Afọ m ka na-akpọ Okogwu ebe ọ na-akọ Ogechi nke Jakọnụ na Ogechi bụ otoro ozu ure na ozu ochi obere oge ọnwụọ na ọ tọrọ ya mana ọ ma na onye nwe Okogwu ga-ebu ụzọ nwụ bikos o bu ọrịa ọrịa obi ọgwọ n'onwe nke ọ gwara ndị mmadụ na o bu ọrịa Okogwu dibịa gwọọ n'ọrịa ibu iji asị na Ogechi nke ga-eje agaghị ebugo ụzọ nwụ ihe agwụgodo onwe gị bikos ịdị ka anụ ịfọ ka ịdị ka ya mere mmekpọ ime eje gwuo onwe gị wee chọwa onye ị na-akọ ọnụ instead unu ga-agwọ enyi unu nwoke bụ ofeke mmadụ ahụ Jpac si ya ezuzu na ezuzu ya ga-mee labụ agwara ya ka o nwere onwe unu soro ya na-akọ iri top o onye nwere na-elekere anya ara ahụ gbakwuo ya anụ m vidio ọ na-eme na-asị na ọdịshọ na vidio ahụ wee eziokwu ka ga Jpac ga-esi na akọrọ nwaanyị ihe o jere ịgbabụ na Jpac bụ ire berebere ịgbabụ na Jpac enwe secret tọpụ isi adịkwa gị mma ị na-erizikwa ọfụma ọ na ịgba na Jpac enwe secret na onwe onye ọfụ anaghị obido kọwa ihe niile mere ya sera ọnụ oke sera ọnụ daalụ Ifeọmachụ daalụ Emeka Ụzọzie nne m daalụ top o ọ na ịma na Jpac enwe secret na nkwukweri adịtụ ụmụ ihe niile oge na-ekwu Jpac gwara ya oge yes ị na-asọpọtụ Jpac ke ka Jpac ji esi kọrọ were ihe niile a na-akọrọ nwaanyị o kwesịrị ekwesị na Jpac ịrịchọ Jpac kọrọ Ogechi ihe niile ọ na-akọ na ọ banye n'ebe a nke ekwe ya ọ banye na nwunye Jpac ihe niile Ogechi na-ekwu ga-awụ eziokwu bikos ire Jpac adịghị ike ebo iso na-ekwugherikwere ama m ihe iji ekwugheri ihe a bikos ebe ahụ ji enye attire ka ewu akpọrọ ebe ewu a na-akpọcha akpọcha kpuchi white unu yi ama m na ambassadọ ahụ jere ebe a mere Jpac kpọrọ unu ama m na Jpac kpọrọ unu wee jee maka ama m na onye anyị akpọ Jpac si ya chọta ndị otu ya ọ ga-akpọ ndị arụrụ ala ibe that's why unu ji asọpọtụ ya ọ ya wụ ihe unu ga-agwa Jpac si ya gaa mee lab agwara ya ma unu na-adụ ezigbo ọdụ Peter Chukwuma daalụ ọ ya wụ ọdụ unu ga-agwa Jpac si ya jee ọdụ na ya amago na nke ahụ eziokwu no hiding again ihe anyị na-ekwuzi kịta ahụ maka ndị ka ga-apụta apụta maka ọ gbara nkịtị kwere ekwe Jpac odogo ya anya na ihe ahụ Ogechi gwa gị wee eziokwu ebe ọ nwere ikwechi na imejere anyị labụ so hapụ maka top onye ijere kwa ụgwọ ma ịkpọrọ ya mee ambasadọ ndị ara ambasadọ anyị mere unu ka ihe nwe ihe dị mkpa unu na-arụpụtara onye ahụ unu akwụkwọ ịwa ambasadọ bụ onye nwa ife na-eme onye nwere integrity onye afọ ya onye na-enwe dent n'afa akpọrọ ụmụ okike lele Ebonyi son ndị ambasadọ leenụ nke a na-akpọ Okongwu bịa na-achụwa ebe ọ nọfụ bedibia otu isi inwe integrity Okongwu bịa ndị a na-enyekwa ambasadọ ndị okuke sọọsọ ofu onye mere ambasadọ ebe a mụọ ife na-esoghị ezuzu ya ọkụ IB bụkọta abụọ enwe ife jiwe ọlakpụrụ onwe ya rụmatọrọ Jpac kpọrọ ya wee kpọta eme ya ambasadọ ma dị bọị enwe ife ọ chọghị ịrapụta onwe bikọs ọ ma na ihe a na-eme kịta wụ a very big something big challenge ka Jpac fesiri na-akwụgharị oje obodo nke oje obodo ijegharịcha obodo ahụ mbata ịpụta izi anyị ike ka onye ya gwara gị ịpụta ijela anyị labụ Okongwu dibịa afọ m vidio ị na-eme na Ogechi wee nye ya $1 nye $100 ịdanye n'elu ego Ogechi imerụ ezigbo ahụ isi na ego da woman dapụ ikpochi olu ị chọrọ ọgụ ha na-enye $1 na-ekwu eri na-agba ndị dibịa vidio ị chọrọ ọgụ nwa ịdanye n'ego Ogechi imerụ ezigbo ahụ nye ndị sọpọtụ da woman si da woman sọpọtụ na okwuru ọra datịrị mgbe amara mgbe okwuru ọra nwere nsogbu wuti frọda ebo ya elu ala mmechefuta woman elegide vidio anya mmiri na-agba m na sị ka egosi ụmụ nwoke niile na gbuo ọrụ nwaanyị a pụta na-agba ọgụ na-agbara Okwuru ọra ọgụ mgbe aka ji mana dịsụ nwanụ wụ ezigbo mmadụ ịmafụ ka ọ chọrọ go na-ese chọrọ ya ịmafụ ka ọ chọrọ go na-ese chọrọ ya okwu
Okoye P. Peter. Send them friend request. Can we bring you again? Oh? So, isi na Kongu dibi, isi na ego Ogechi dapo. Igbaji olu. You thank you, my brother. Frankie Owolabi. Only test gave you. Only test. Oh, also, Ojejelem Asopta. Yes, you all your Jpac was get oil. Only all you call it is. Okay, Johnny, if you go to get a very much house. Do manage on a memoir. Okay, IGB campus, I greet. Okay, my brother, I greet. Because when you see not today, but okay, P. Peter. I want to today, but they send them friend request. Because can never tell you. If I know, see, Abu Jpac call Luo go there or go to the Akwa Kotorome. Unagena, I don't know if I can go. Unagena Luo because all the good Naloria, Emecham boy, and Mechuno from Kewezoku. You got that? Oji Campus Dalo. Nemo Ogechi is a nice person. You want to give you on the Kunono, Otrobowogi, and Kanka, do man or mother. Mbao, what can I with problem? Kajimana, do much of Lata ye, Jeff. What's the blue apart the concern? Okay. What's the blue apart the concern? Much of that woman. I go get you. Okura with problem. Okura every day, and attack Okura. I boy eba, I boy the police. So someone here put on a coaching. Couldn't ask him no, couldn't I got bamba, couldn't ask him no brace mother. Also, I choose about to chat, it's one war. I don't care. Oba Wuechi is a normal thing. Manama na do manana bomba the war with Chata by a war. O my gone, no less get on. Ogechi is a good person. I can want him on a key. You had a problem. Only or what I feel like I don't talk of cooking as on 3 years here. Couldn't neje Akwa. He said, go no more. O come with the man I rather get your go nowhere. Deka Yatorato. Oh, then I go this boy cafe or TV. Orodo TV name ko nwe anye yara nwunye na emedo nwe ya. Ona o Chineke mebro agabara. Ki na eje amago. Ya. Ebo son. Orodo TV ki na eje amago. Oka ge go agwo, oka ge mmadu, oka ge dey responsible, oka ge niye niile ke be na ke na amago ya. Ina say boy son. Ina eme video na ata okpo azu. Ile kwo ga anye de ka okpo azu. Una support the Jpac when the guy made it needful for him to be free. Una put as a new Akwa is because one opportunity. Me pay Facebook, we follow one name. He was a follower then. Kiji ga kure ezioku. Maka Jpac ba onu ga me onu. But you know one man me onu ambassador. Onu nya time no look ka ewu akpo aga ya. Yeah? Okay, lucky with the dalo. Yes, now we met Chinyaka. Yes, ma give that woman. Ha, okay, to Kekeja. He said, nice woman. Chudeke has done the woman. Jpac, go and do the needful now. Guy, you're the woman. This one because more thing will be reviewed. And this ambassador feel in Egypt. Oboroge, got to go and teach your ambassador mention after the code. Drama Kajiaketa. I told me for your phone, Monia. Nukum Madama. Kita we can be ambassador. Kwadu no wunu gunu akwa gunu nwe ugu. Kwadu no wunu gunu ihu akwa gunu nwe ugu. Valence Queen. Ogechi Kenkeja, the nicest person on earth. Love you, Baba. Ogechi was somebody. I swear that woman is somebody. Eji mi egwu. Ama mo nyo. Many other about phone. Many other chat. Man na watch video and mother watch video. Oji nta no nya na emewu emewu. Oji nta no nya na emewu. Imewu ana mmadu fo. O ga back onya with everything. Eji ndu woman egwu egwu. Oya ko umu bingo. Lenu okongu dibe nwe ke yewu ija mago gechi. Ifuru ulo gechi shoro. Igwe ke bi
ịgbara ụlọ ahụ ọrụ more than 100 million inwezu 1 million dịkọrọ ọnụ na akaụntụ gị unu na-enwe gị na person na-enwere aka ọrụ ihe ụrụ maọbụ ọ na-eweta aka 28 unu leba anya na steering ka Facebook kwụọ ụnụ ụgwọ Facebook akwụsị ụnụ ụgwọ unu ama eri nri unu na-eje wetara oge ochie ọnụ Facebook akwụ ụgwọ ka five work and do unu pezi na Facebook ọ na-anaghị eweta aka 28 onye na anaghị biko ya do gbe otu kwụba agwụgwa ka ịkpọ anyị ụgwọ unu je na-amaghị oge echi na-arụ ọrụ ndị ọcha na-akwụ ụgwọ na dọla enweziga Jpac kparịrị onwe oge echi onwebe Jpac ruru oge echi nwere mụkọ nnukwu nwaanyị ka ọ nwaanyị mmadụ ga na-ekpe ekpere ka ọ mụta na be ya ọ nnukwu nwaanyị mmadụ ga na-ekpe ekpere nwoke ọnwụna na-amụ nwa ga na-ekpe ekpere ka ụdị nwaanyị adaịrị ya ka ọ ahụ mgbe ihe akabanụ nkanụ onwe bịara ịzụ ala gị oge echi pụta agbara nwaanyị nwoke ba ka afọ ya akụza ya zụrụ nwaanyị bụ abụ ọgụ ya ụra nwoke kwesịrị ị na-ekpe ekpere ọ bụgide nwaanyị ya bụ ihe dị ka oge echi nke jaka bikos ị nwee shọp ebe ị na-azụ ahịa ndị abịa ka bịa na-agị n'ike oge echi ga-apụta lụọ ọgụ ka nwoke ọnwụ na ịgbadabanya na eji ụmụnna bịa ka bịa na-aga ala gị oge echi ga-apụta gbagara ka nwoke lụọ ọgụ ka nwoke owu ebe a na-emewu nwa ga-emewu di ya na-emewu ya oge echi ga-apụta lụọ ọgụ ka nwoke onye anyị chọrọ so ị na-amụ nwa ebe ekpere ka ị nweta mmadụ dị ka oge echi ọnụkwu nwaanyị skibo agwara ka m ji kwu abịa na Facebook enwe ndị a na-akwari ugwu onwe ndị m ife skibo onwe ife imere ịatịrị gbasara nna gị ukwu akpọrọ oge echi kpọrọ afa ifu ka isi pụta nnọọ kwuo okwu ka mmadụ ndị mmadụ ke Facebook a ọ pụtazi na ndị mmadụ adịghị anụzi ihe ka oji taịsị machi ndị mmadụ ntị ifu ka skibo nwa ṅụrụ ara nne ọfụma si pụta gwa oge echi na ife ahụ na ọ ma na o nwere ike iwezi okwu na oge o ji adị mma nwoke ya gwuru nwoke na adị mma ịmụ nwoke iri ya na-ezu ike na ọ Jpac ka ọ na-agwa bikos ama na Jpac ga-ekwu ife ahụ na siman na-ebi ya ụmụ akwụla na-ebi ya nwaanyị ma ha ruo họteelụ ebi ya nwaanyị ihe Jpac na-ekwu eri na-agwa mmadụ ihe nwoke mere unu sikiri iburu ya pụta na-akọrọ nwaanyị enyi gị ụfọdụ na-asị na ọ bụrụ eziokwu it's the truth ọ eziokwu yes oge echi o nwere obi sarịsarị violence queen o nwere obi sarịsarị uche ọdụmegwu iru egwe ya mpa gị hụ mma blọkụ gị na enidi m kọmentị gị ahụ ịghọtago uche ọdụmegwu ibidokwa ọzọ iruo ihe anyị gwa m nkịta iru egwe ya ọfada ichere ahụ ndị na-eme ekwu okwu adịba blọkụ mmadụ ịghọtaegwu aka blọkụ enwebe ike bikọs ihe anyị na-achatị kịta onye na-eme na a na-enweta chatị na mmadụ na-egwuro ichere mba blọkụ gị ka ihe ya agwakwara m ga-eme ka blọkụ gị ebe ị gbara ihe a na-ekwu ebe a na-atọ m ụtọ ihe ị na-edekwu ebe a na-atọ m ụtọ lụọ ijekwuo ije na fonu mpa gị ee awụ ifu ka skibo si pụtakwuo okwu ka mmadụ bikos ọ ma na Jpac na-ekwu ka nwaanyị Jpac na-ekwu daizi o kwufere ekwufe ụmụ nwaanyị kakwu ya mma yes we start with oge echi umechi ya aka yes Jpac na-ekwufe ekwufe skibo apụtara kwuo okwu ka mmadụ sị ee oge echi biko wepụrụ vidio ahụ wetuziere vidio na nna m ukwu ụkwa na ọ gwara ya ka anyị na-eje n'ozi na ọkwa ma onye a ọ na-ekwu ka nwaanyị na nwoke nọkịta ọ na-ekwu na ọ na-ekwukasị ekwukasị ekwukasị gị oge kwuo okwu nwaanyị tọpụo ndị ama ma ụbụrụ ya na-arụzikwa ọrụ ọ dị ka ọrụzi 1 million followers nzuzu ya bido tọpụo ebudo ọsịrị gị ka ntụ ọgụ bụrụ ga nọzikwa ọrụ tọpụo yes Jpac talk too much yes tọpụo bụrụ ga nọzikwa ọrụ esokwa ma ya sokwa nwụrụ follower gị mana ime nke nzuzu agwa gị na iwu nzuzu ị na-ezuzu ezuzu ị na-agụ ajụ oge echi ma ihe ahụ ọ na-ekwu ma Jpac gwara n'eziokwu na ke ka Jpac si ga-akọwa nwaanyị dị ka ịhụda aka Jpac ga-ekwu onwe ebe ọ na-enweghị ihe ọ na-ezo ezo Jpac ọ ga-ekwu ya ama m onye ọ Jpac can talk that baby oil go check yourself hey na
Skip with somebody call Umechi Yaka. Skip with somebody. You mean Chego? Also, this guy too, you are defending Ogechi Jaka. You mean you are not seeing my call? Which call? Nambiko Peter Okoya for one call. Can check go in here. Submit question will be. I actually, but I'm not talking about them on the because after this guy said the Buromo, not but because send Daniel, I check go me about 1 a.m. for. One them Osses Travels. Piaba Osses Travels. Piaba that boy na le quid. Oku also na Piaba na Yahoo. Can go and whatever. Hey, what the other boys is Piaba? When the message Piaba go put it on him. You got to go. Yem that go get you. Can go and I queer as. You got to go. Jpac Yamera la boy ya ineku. Oh, let's go me lava when I have Priaka. More me lava by Moko way Bobway. All body chakwa lu body chala, na banka ineche. So don't a job on a phone, Mona chat to say, how kuboku, go get his face here, I have to say Jpac. I say, Jpac, go get him an end or kick on a face. Or face and down in a chokana distract here, and down me bogi. I distract Chakwaya, you're the cook on a cook. Iotara. Emo mana got up oh na go dibia na gwa ebonyi loso no nke na moro mo onye boy ko wure sogu maka the boy la ni the boy la ni I swear Iwata Uche comot your mouth from Ogechi. Thank you Gwabaya Ogechi is a nice woman onye nkai ko Igotago. So Jpac, you go and do the needful. Or if I know about it, also go on there need paradum. You go to go ala. I need check it. In a guy, my chat room name, a boy son, he gave a boy son, you go Kafaya, Okoko would be your eku, Kafaya, top boy for you. How could you check when you are getting your attack of Chakwani, or come back to you? I never been on Jpac, you must show us your nyash. He a Jew log because he put him from China. No, we easy here. Me get a jiggy. O get it can't no. Umechi chinya ko o get it can't. Mo kwedi ya. Onya ore na mu nwa pere ko muta mmadu di ko gechi. E wata go o mmadu sa. Ofu onya mmadu sa no n'ime. Yes, na biko yes. Yes, biko. After no Kwanama, Kawezogu. Mano, I think yesterday I'm Dr. Guam, sitting on the dinner at ice. And say, I'm Mato Warioga. Oh, always send remember. I hope you are taking drugs for your cough. One the man of my work about what a year or Rumbarona, animate dinner at ice. All I won't know na bed. Eat them too much. I need to know that dinner at ice. So my doctor, I went yesterday, 7 members in also. Oh, yeah, Okwanamala Bahala. You got to spend the government or we're going to market, spend the government not less than 40 something. Or now, no, or my less about because he didn't attach. Now, the room I eat, I did too much this time. You got to go. So, Okwanam guy, I am a Roluche, go on to watch it for no group. Big good, like it, big good. Okay. Hey, oh, we're not about the Mamma. Oh, no, man, I had the minimum coming in a month or ever, not about the mud. Enable. Hey, Chineke, make us game if I. Bia ko ene ban dere mu zinant e wo esim valentine ko na osim buy zinant for the cough it mba na okay spaces we here wepu
enwe na ego ole ọ ga-asị mma ya agba m na m egotewu ya mma egowu ya nne m Jehova pas goro m bọọlụ buy zinant oke ejima dere zinant ebe ahụ ha were pen zere zinant ebe ka nchọwakwanụ nke ahụ enweghị ọgwụ dọkịta onye m ṅụọ na ọ ga-akwụsị maka mbịa ka nzụkwanụ zinant ịghọtago ebe ka nchọrọ zinant ma ọ ga-anakwa ka m pụọ kịta ka m jegote nna ata gị o Valentine kwere unu ga-ese nke a gosiri unu fụbla ya daalụnụ biko daalụnụ a na-ekele unu biko nụ onye nke unu mere unu biko